Molotede. Ngwanụ anyị nwetara ozi na o nwere ihe chọrọ imebi. Ma gbara abịa ma n'ụlọ gị. Sị ka m bịa nụrụ olu akwa gị. Na ihe chọrọ ịgwa ụmụ ụwa. Ngwanụ aha gị ọgịnị? Aha m Stella Ukegbu. Isi Stella Ukegbu. Awụ m onye Uguta 1. Side Deka Tonzerido. Okay. Ọga m lụrụ m 1982 ahụ ọ lụrụ m. Before ma ọga m alụwa m, ma jụọ ya iji nwaanyị, ya si yes na ya ji nwaanyị. Beti ya nwaanyị ya ekoola. Nwaọla nja hụ mere ya n'izu ubi. So ya ha na-alụzikwa. Na onye shigaleri na ahụ mmanya, na mmanya sọpọtọkwa ya shia ji lụọ nwaanyị ọzọ. Shia na ihe mere achọkwa ntọrọbụ, achị bịaba na onwe ihe mega anyị. Abịa gba nkwụ m. Nwa di m isokwa bịa gba nkwụ m. Ke nwoke bịa gba nkwụ m. Nwanne di m kpa akpọ ndị ụzọ egwu. So many people ndị naked so ma nwụkwanụ sọ m nọ. Ha bịa gba nkwụ m. Anyị ya na-ebi. Ma nwunye di m ahụ kemgbe m bịakwara nga ekwubi m ya ọfọ. Achịbe m ya taa. Nwunye di m ahụ na corporate. Anyị ncha na corporate. Ya akpọkwa m si Stella. Lekwa di ịlụ mana ya nwe ma nke ya alụga. Anyị ha alụjuola. Na-ekwere mụ na di m na-ebi. Anyị ebi m ije no ma mụọ the first child m. Mụọkwa the second one. Amụbeghị the second one. Arị n'ime ya. Di m jelu akwa onye ọzọ. Okay. Onye ọzọ ahụ ya na di m na-enwe issue. Onye ọzọ ahụ ọrụ nwa ya na nwa m nwere the same mate. Ya na di m na-enwe issue. Want to ya transfer to my own side. Di m shi olu na awụ ihe ka ya chọrọ. Ya chọrọ that trouble. Kpọrọzie di gị ala ọ mụọ na nwa ọhụrụ m nwa amụọkwanụ. Kpọrọzie di gị ala na mmanya bịara ọmụgwọ. Ma nwanne ya nwoke ndị soro jelu aya kpokpuo ya. Anyị ncha na-ebikwa with the first wife. Anyị na-ebi o no problem. Oruo one day ada ya nwa ya niile nọchakwa secondary school. Ụmụ nwunye di m ahụ nọcha secondary school. Nwa nwunye di m ahụ nke ahụ akpọkwa Augusta. Hụ m n'ụzọ chi m nna amụkwa nwa m mụrụkwakwa anyị ga-azụ na anya ma amụkwara chi na nwụ ga-azụla m nwa nchi ekweghị m gị bịa di ma bịakwa bịa gwa di chilekwa ihe okwu ya chi ndị huru ha anyị ma agbakwa ya nkịtị. So one two anyị nche na-ebi nna nwunye di m ahụ bikwa n'elu anyị nche na-ebi anyị bi m nche no Augusta ahụ bịa lụọ di bịa lụọ di ya nọkwa na overseas di ya bịa kpọrọ ya lawa. So one Tuesday ya bịa kpọrọ mmanya lawa overseas ahụ kemgbe ahụ alọtabeghị. Ọ na-abịakwa na ọ na-akpọ di m aka m nwunye di m ahụ ọ gbaghị ahụ nwunye di m nwa ya nwaanyị ahụ Augusta ọ na-abịakwa ọsha ya medical doctor ọ na-akpọkwa di m. Anyị na-ebikwa otu ụmụ ya ndekọ ọzọ nwa ya nwoke ka ọzọ nọkwa university nke akpọ 2x4 ọ nọ university oge ahụ anyị nọ na Lagos ọ nọ university ebe Ọka enye ya egosi agbaala ada nwaanyị 4 ya shi olu na ya nọ court na agbaala nwa m nwaanyị 4 na ndị court ga-abịa disturb m akụ udo ma hapụrụ ya were ego rie. Anyị ncha na-ebikwa no issue. Nwa di m ahụ abịa mụọ nwa second daughter abịa mụọ nwa mụa jere ya ọmụgwọ no problem. Ọ ga m lechara ya ọmụgwọ echi ọ ga-eme wedding nke akpọ Christian ya ejie ka akpọ Christian chi hụ dị ajie m ma bịakwa na ịnọbọchị dị ya mbịa the following day machi elekwa ihe the problem. Olebe ha bi mgbe na Lagos kwa na the same Lagos but all the same street. So ya chi ma bịakwara but ada nne ya ahụ shi oversee lọta o ọnọhụ with ya. Anyị ma agbakwana nke bikwa landlord anyị landlady anyị lekwunye o ya shi ngawa ma agwakwa nna m kwulekwa achị m agadịla wedin ahụ na ndị a like hụ m ha chọghị m nshi ụlọ ka m ga nọ ihe ntọgbu okpe. So ma kpọrọ nwa m nwoke akpọ Emmanuel ga anyị agaruo na di wedin emechaa ahụ abahụ dị n'ime ụlọ ha. The next thing na ihe ọ gwara nwa m nwoke hụ gwa nne ha akpọ Stella hụ kwụsị ịgwọ ọgwụ. Hey Emmanuel abịa gwa mama sha hapụ onye akwarịa ya onwe ya wụ Augusta akpọkwa m si ndụ mgba di m na nwe ha emecha na wedding ahụ ebe ha abịa ahụ ji wedding di m ọ na-aga wedding unu enye hụ ya moto hụ gbara ha machine dịwa wedding ma ha arịghị mma. Ọ ga m abịazi onye ọwa na ala nke
anyị na-ebikwa o. Second daughter ya ahụ ọga m tinyere ya ọrụ. First son ọga m kpọpụrụ ya ala bekee. Second ọga m kpọjiri ala bekee. Ọ dịkwa ụmụ m akpọjiri because ụmụ m karị small etobeghị. Ọ kpọjiekwana ya ya aga deport ya alaghachikwa back. Oge o nwesịrị onwe ya ọkwa bịara about ama m because nkojeme problem ya ga lọta. Isi ọ chọkwara ịlaghachi back ọ jụghị ego mụ wefara 13,000 naira nye ya shengba were lawa kịtị ma trọbụl ga-abịa mewe hia ụnụ ncha bịa chisara like this na ọrịhụ mma ya werekwa ego ahụ lawa ha niile arawa tụrat ihe niile ahụ ọ nọrọ n'ovasi ha anaghị akpọ na kọl onwe ya na-etinye so ruo na datie ya ayọ si na ya chọrọ igwu ụyọ so nwe ya hia dadi shi mba na nna m ukwu ahụ si na ọ gaghị egwu dị ụlọ na ụlọ nwa oge m ebe uhu o nwere ebe a na-akpọ uhu na ebe ahụ uche eji egwu ụyọ ebe ahụ mashi ya ụlọ nda hapụ ogwu ụyọ nga na o jebe ebe ahụ ndị ka nọ ebe ahụ a ga-ekwe ya bara ya chọwaghachi mesi kpụrụ ala umele nna m ukwu ekpe ya chi oke ele ihe hụ ga-azụ ala ya dibọy ekwe na ya ga-enye ya ego ole ka o nyere 100,000 nna m ukwu shi ya were 100,000 na jee zụrụ ala gwuo ụyọ ndị ayawa nwa di m akwawa sha ngwa biko tikwuola ya ego ịmara onye dadi ewu yewe ama m ego ole o nyere nke akpọ kristian ya eje na ama awụsa jee chenjie ya ya emezuo ya 150,000 ya shi odo na ọ ga-azụla ya moto ọ ga-azụla ya eke mebido ya aka n'ipere shi nna m ukwu obodo hapụkala ihe mejiri kamgbe ọ gara obodo oyibo o leteghị ahụ ya onwe onye kpọgara onwe onye njụga ya ọlọde ma nke akpọkwa Uchenna that's ha mere mpa ha abandon kemgbe 1982 ahụ m bịara di na-awa ọchịkwa o so anyị na-ebikwa o ndị agha ọdịnicha biko hara ka ha gwuo ụyọ na ha egwughị ụyọ na ụmụ m aga na-egwu n'ụyọ nga ha ma the first egwu m ụyọ na problem ga-ada oke adị m ekwe achị na mgba na a ga-akpọ ndị vileji ka edee ya ede akpọkwa ndị vileji ahụ akpọrọ ofu onye n'ime ha dịka ọnwụ na sọ nnọkwa ya na akpọ ndị vileji ewe akwụkwọ edede ya were dụọla ha aka ya nga akụrụ sink na ihe ahụ ji old building the first building nna m ukwu rụsịrị ama m oge ahụ abịabe m ya were ya sị mgbe ha rụwa ya nwara ụyọ nga ahụ ọwụkwana ya nwa arụga ọ aga nne ha ahụ kwa filu na o were ego anyị arụgakwa ụyọ ahụ na werezie nwanne ya nwoke kozi ihe kuchi arịhụ m against ọ gbasahụ m he chọrọ ihe re mma ma famili ha na-egwu ụyọ ahụ nwa onye ji stọbụghị ibe ya ọzi dadi nna m ukwu bịaziri na-asị elekwana ego ya ele moto ọ ga-azụla ya chi ndọgọ hapụ kara ihe na-eji akpọ ya ndọgọ through the first wife because he's my senior he mkpọga ya wanda so chi ahapụkwanụ ha gwuo ụyọ biko ihe hapụ ịkọsụ problem ha egwuwe n'ụyọ echi ada ya nwaanyị bịara ya bịa lee ya nne o leghara ya provision ka ọ zụtara dadi eburu provision ahụ bufuo chere ihe provision kemgbe ya chi hụ ọgụ inye ya 1 naira oge nna m nnukwu nri agakwa ndịrị akpọ ya na FMC akpọ ya shangbawe ego for hospital ọcha iwere ego house rent jeji kwụ ụgwọ hospital na ya ga-enye ha ego ọwụna ọ ga m agbakwa nkịtị chinokwu na ya mana ọ ga-enye ya onwe shi ọ yọkwara nga ọ ga masị ya mụ mepe ọnụ m shia dadi ji eri ụtara ji ọ na-eri garị ọ na-eri akpụ mgbazụ ala ya ji nga zụ akwa n'ihe ndị o ji eri ya shi kemgbe ha ọlụrụ ma ọma ma ahụchi o ji eri ụmụ ihe ndị ahụ ya lakpuru ọ bịa hụzikwa ọzọ ọ hụzikwa ọ na-anwụrụ ugbu ma ọ nwụrụ ma nke nọ n'ụlọ akpọ 2x4 this occultist boy nọ n'ụlọ akpọ 2x4 anyị akpọ ya shi dadi anwụrụ all of them ha niile onwe onye kpọrọ ya one day jụọ dadi irikpo ole elekpe ire mgbe were 1 naira o were 2 naira betu dadi ya nọkwa n'ute nrịanrị ahụ were 100,000 nye nke akpọ 2x4 chi ya were oge ọ chọrọ ịlụ nwaanyị ọ mara nye chi ya dịfọ ya alụ ma nwaanyị lekwa nwa m nwoke akpọ Emmanuel anyị hapụrụ ejije lụọ nwaanyị bikọ dadi achọghị ịnabata hia bikos na ha wụ ndị trọbụl meka anyị abịaghị nwakwa dadi chi ya biko ya wụ ụmụnne
apa anụ wine nye dadi shabiko hara ka o jee lụọ nwaanyị. Emmanuel hepụkwara eji lụọ nwaanyị ahụ. Everything o mere Emmanuel hepụga ya. Ma nwa ọ mụrụ amụ Emmanuel hepụrụ ya nye ya ego o ji kpọpụta nwaanyị. Madaretu mgbe mpa nwụrụ. Oge mpa nwụrụ anyị akpọ 2x4 shi ya bịa na mpa ha anwụna. Ya esie ya pikchọ kpọm Adanne ya. Adanne ya shi anyị egbuola ya anyị furu ya jemanụ. Shi yes aga m evuru my husband. Egbubeghị oge ọ dị yọngọ urukpo ọkara nka onye nọ 80-something years ma bịara igbu ya for what reason? Anya nwa m nwoke na last born na-eburu ya gati ihe na mọchụarị ụzọ ndụ wee lụta dị kwukwara na before ya na-anwụ ọ sị m okwu ya ekwu shidat na ya achọghị ndị ka ahụ ka nwaobịa na nwowo evo naanị mụ na ụmụ anyị wee $1 with other people anyị ga-akpa anyị hụlie ya like that na ya achọghị ka ya na ọ dị na mọchụarị na ndị anyị ga-ekpọkwara nwa Adanne ya anyị kpọọ ha ka ha hepụ anyị ka elie ya anyị burukwana ya ga-adọwa n'ụzọ ndụ ahụ ka anyị dọwara ya within 1 week ụmụ di m abịa Shem sitela anwụhụ na ochi Adaji anwụọla akpa Adaji gwụrụ ahụ ga-awụ peace ahụ ga-awụ ịhụnanya ahụ ga-awụ Adaji hụ ga-emepela ha ụzọ nshi ya unu ji peace unu ji jikwa esemokwu 1 week elu 2 weeks elu fon adawa ahara na achọrọ ime Adaji autopsy achọrọ ime ya autopsy ịcha na-eme nwoke autopsy for what reason? Why ga-eme ya autopsy? Onwe ihe mmega Adaji ọ dịra ndịda agachakwa na nwụọ andome n'oke ekwugidere ihe nwanne ha nwoke akpọrọ nda Christian abịa hia si that ebe ha ekwutara sa a ga-eme ya autopsy ga akpọrọ na ya ji ememe na autopsy nsa ndakiri ihe ikwugharị ma iwu oke gba ha n'ime autopsy na aha arịa ha mma ndị obodo eme n'oke kelie nwoke ọ bụchi ego eji eli ya nwee enweghị anya ebiri ego ji elie ya nwaanyị eburu Adaji jee nwe autopsy mechie ya autopsy na nga ahụ naanị Emmanuel kwa onye soro baa na nga ahụ anọ na-eme n'ụzọ ndụ nga ahụ ya na Christian nke akpọ Christian sokwa but Christian abaghị inside you naanị Emmanuel soro nọrọ nga ahụ egbukachia nwoke mmadụ mechie ya kpa ha jiri mee ya nwee na ajụmaghachi even ndị ahụ dọkịta ahụ jika ele police report eleke ha si there is no problem ndị dọkịta ahụ ajụma nwa m nwoke ele ihe wete problem eji eme oke nwoke autopsy na-emerekwara ya major operation tụrụ emere major operation oge anyị nọ na hospital ọ nwụchakwara eriri ya fara bịara datọ ngwụcha eme ya operation onye akpọkwara onwe onye zaga m ọkwa naanị ụmụ na ụmụ m n'ikwu na ibe hepụkwara m anyị akpọpụta ya na hospital oge a ka m cheji nwa ọ gara ịnwụ Jehova zakwa m ekpere ọnwụhụ so anyị na-anọkwa Adaji abịa nwụọ achịra ga-eme ya autopsy eme ya autopsy mgbe anụrụ result n'owe nshangba 1-2 nwa ya nwoke ayọ ahụ ga ya ayọ after Easter ka ọ yọrọ ihe ahụ ihe 6 months ya after Easter ọkpara ya lụrụ ya nwoke ayọba shatangondo na ayọba agha the next thing ma ahụ ịma Adaji gwere caretaker onye na-elegidere ya compound ha je kpọọ polisi lọkọ dị man na-akpọ ma m maka na na-ekwanụ ele ihe mere na ala eme na ala eme m ala kpa amamebe ala anọ Adaji ejighị m ala onweghị m gbasara m n'ala ha si nye ha dọkụmentị mkpọm Emmanuel Shangba biko mgbe je gwapụta this man a sị na ọ ga-ana ya 200,000 o gburu na mmadụ o zuru ohi Emmanuel ga-agbapụta ya hụzatin ọ kwụrụ 20,000 na bịara about kpọpụta the man echi ahụ kwa ha wee ga ngachi mgbatuo n'ala ma agbatuo n'ala nọrọ n'ime ya onwe ahụ ya na nwanne ya asị m datinye ha dọkụmentị ole ken jụmanụ m dọkụmentị ala niile Adaji nwere nwere dọkụmentị m mara onwekwanụ ka e nyere m obodo erechaa ala aha di m obodo erechaa n'ala ya o ji emego ụzọ oge ụzọ arịghị mma dati ụzọ arịghị mma o ji emego ụzọ ele agakwa n'onwe ya ma akpọ ya wonde chi Adaji ị ga-enye n'anya ala ka anyị werekwanụ anyị ndị daga ahụ ya chilo mpala chi ebe ugwu tabịa hie ụmụ ntonye ha ji eji zụrụ ala gbuo ụlọ ihe swet ya hụ ga-erechi ya ji zụrụ ji leke onwe ya dagaruo echi ahụ nshi fine and good onwekwa echi 2x4 jikakwa mgbasara ala nshi a ga-ajụ Adaji na Adaji chiri onwe ala onye onye ọwụna onye ọrịa ya ma hụzụ ji kpata ego ji zụrụ ala chikina anyị agbakwa nkịtị Uchenna ha na-alọta Uchenna na pawa alọta gbatuola nye ya dọkụmentị na a ga-akụda ụlọ na m ga-afụ nga
jecha ebe ọzọ m ga-ebi dịka agba m isi taa ebe ọzọ m ga-ebi onye di ya nwụrụ mụ na yọjọsọ yọdụmachịwa ebe ọzọ m ga-ebi elibe mmadụ ewubeghị ihe ọwụla ekwuru ekwu na a ga-akụda ụyọ ihe wụ mkpa ha ka akụdagodo ụyọ akụda ụyọ mekwanụ DNA test na ihe ha ga-eme first onye ọrụ gakwana ihe wa adanne ha because dịka ahụ ọrịa nke ha chi adanne ha gbachi izu niile ya ihe ejiga ha adanne ha ọlọla di ọlọkwara di onye mezuru ọkamụ nga anyị eji akọntrolu di ya onye mezuru ọkamụ so a na-ekwukwa ihe ya wụrụ kesi kemgbe ahụ tinye na so machiri ihe akarịchana anyị aga n'ime vileji gaa be oke nwanne di m ahụ agbamanya si ka anyị gaa nwa di m ahụ yọrọ ayọ jenga ahụ si ya chọrọ ka anyị ncha nnọkọ kwuo uche m ajichekwa na ọka ya ekwuo echi elu ebe ọkpara nne ya ayọ dụana lụọ nwaanyị lama oche ahụ ka emee mitin akpọkwara m ya nkachi ka emenu mitin ka a mara n'ihe anyị ga na-eme for the burial ọchịna a ga-eme ya online sure fine and good mgbanụ hapụ nụ onye nọzinụ second son ya kpọrọ anyị ji ebe kenda aha ndị mmadụ ndị ụzọ egwu anyị eji ebe ahụ mata ịtabụlụ na a ga-akụda ụyọ na